ngwa ka anyị nene video biko nụ. Bịakwa no folo Okongwu Dibia anyị na-eche enere anya n'obi ihe gbasara Onyeze Jesus n'isi bịakwa no folo ya ka ọ na-agba ite na mmadụ wee ewu ihe anyị agwa unu onye ọwụla dị very careful. Okongwu Dibia nwanne ekwekwana ka ị dabanye na nsogbu ị marakwa mbọ niile ị ga-agba asị mmadụ gbaa ya. O nwere ndị na-awụ ha bịa ha na-live life of na o nwere ihe na-eme life of enere anya ọ dabanye na nsogbu na o nwere onye ga-asọt ya out ma ọ na o nwere mmadụ. Nwanne ịdabanye na nsogbu efu na o nwere onye ị nwere ịdabanyezie na nsogbu anwa n'ebe anya ka ndị anwa ihe pụrụ mgbe anwa ka ha bịa ha pụọ gị o nwere onye ị ga-afụ. Ọ ya ka o ji awụ mfe ụfọdụ ndị mmadụ ana m asị ha werekwa nwayọọ maka o si eti ya mgbe ahụ ka ị ga-ama ndị laikịrị gị na ndị alaikịrị gị. Neenụ maana anyị neenụ Okongwu Dibia ka ọ na-agbara egwu nwelọdị nene nwata nwaanyị ọ na-echi ihe na ya na ike na-etele egwu. Ọkwa unu nọ mgbe ndị dibịa nọgasị na Anambra steeti pụtara suolo ya ọfọ na ana Onyeze Jesus kwechiri na-aba so onye ewu ihe anwa na o nwere ihe na-eme. Okongwu Dibia na-adajọghara ịfụ ya ọ na-akpa ha tatisị ya alụ onwerozi anụ dị ya n'alụ. Ngwa n'ezie na anya ka unu fụ afụbela Onyeze Jesus afụbeghị ya onye a nwee obi ọ na-achụ ego gaba pọtụ ga na-agba iche na mmadụ wee ewu na-echi nwaanyị ike. Isi na afa ubu ebubo oku or whatsoever they called you. Mọrọ m efe fa na afa ubu. Ke ntị o nwere ihe nche ịkọwala ka ịghọta na n'ihe m na-ekwu. Okay, na-achọ ịkọwalụ m na arrest zi Onyeze Jesus nje kwụwa ụdọ na arrest Onyeze Jesus nje tinye onwe m mma n'onu befep ka isi nwa na m nwa dị ife ada agba mbọ ka mụ ebe Onyeze Jesus m ka ọ nọrọ n'ebe nọ megide your business mejuo ịtụtụ nye fonu chọba ego Facebook maka anyị enwenu two side hustle achụwa from Facebook achụkwa from shop ịtụtụ nye Facebook ka ọ bụkwa na inwe followers ichoba Okongwu ihe eji wee dọview kọba nonsense mba a kidnappers Onyeze Jesus ma ejesi na ego ọ dị skulele Peters na-abụ ezigbote mmanya ndị mmadụ like na order akwụ m ụgwọ ya ka nsoro bụrụ part of the ambassadorship na advertising ya na-akpụrụ Onyeze Jesus mgbe emeghe Onyeze Jesus arrest ife ozu one ka o megworu asụrụ m ọfọ na ana tụọ m n'alụsị ọ mapụta nso fucking what mba since eji nwara Onyeze Jesus ụzọ ife one ka o megwo onwego ife a na-emelụ nwanne m ma fasị yes Onyeze Jesus akpụgwo m ka nwanne ya melụ m ka m were oke otu ọma na moto ka ụwa niile ji abụ m ọnụ na-eji maka moto abụ m ọnụ moto Dibia 7 nwoke ka o si kpọọ m one day si m na ekolola buru ama m mmadụ na Onyeze Jesus bụ igwe moto ndị abụọ ọdụ family member kedu ife ọ melụ m onye ego m na-erite ọnya nye m na-eji nnọọ hapụsịzi ya nnọọ ife niile m na-eme anwụchisi na na-agba mbọ I dey try my best ọ bụla mgba mmebe ife mesịa mpụta na Facebook anọ m akọrọ ụnụ ma gosi ozi ya na Facebook ọ bụ ya bụ na m ada agba mbọ ịma traki na-apịa gwuo igbo ego one ntụ igbo na traki na-apịa kọlụ emegwe eme to the extent the na eji mata Onyeze Jesus anyị na fe ekwu okwu chi igwu iwayo o nwere voice note m play elu ụnụ kịta so chelu before you continue watching na this time to igosi unu ya anụnwa bụ kulele bitters ọkwa ụnụ na-afịa so ọ bụ na ị nọ Nnewi na this number nọ na screen maybe na-ebu onye Nnewi and na-echọ disi mmanya na-echọ inweta mmanya ọbụlọdụri only this mmanya ma ụmụ quality drinks quality wine mmanya eji eje occasion eji eme mmemme ma kulele bitters particular
the oga kpata of them all. Ịghọta kọpịrị nọmba na Nnewi ma ọ bụ na ị nọ Nnewi na ịchọ inweta Kulele Bitters kọpịrị nọmba dị na this screen kpọọ ya akpọ ịkpọọ ya akpọ ya enye location ebe ọ na-anọ na Nnewi na ọ bụrụ na ị nọ relief na this mmanya elu aka kpọọ this nọmba ị na-afụ na your screen divine tap na eye niile dị Kulele Bitters niile nọ relief na market ata na onwe ya afụfụ si na ọka ịkpọba na phone kpọọ this nọmba ị na-afụ na your screen ka ị kọpịrị nọmba ya ọ gwa gị ebe iyi abịa buru de mmanya anụ nwere ruo gị aka Kulele Bitters ruo gị aka igolu mmanya anyị test ya ịghọta ife na-ekwu. Continue watching your video. Thank you very much. Achị iji maka this Onyeze Jesus mata ka a napụ 20 million naira ndepụta na-ekele mụ n'ọfa nwa bụ ndị kidnap Onyeze Jesus anyị weta 20 million eti isikwu na ọka asị asị mba ka egegodo ntị ka adị shọ n'ọfa nwa ọ bụrụ ndị wayo kedu ndị na-emekwa that nonsense ndị Igbo kwa ka ebe mmadụ agbabe mbọ ndị bụrụ Onyeze Jesus till date onwebụ onye n'onufe akpọbe na phone fekwube nekwa ife fachọ ka enyefa ka e wee hapụ ya ma ya bụ ozi ya na anyị nwa agbagharị ọzọ ịma aka ga-esi nye so kedu ife ọ ya dị oke ịchọ na akpụrụzie Onyeze Jesus everyday mpụta na Facebook ka na ebe akwa ejiri m maka na akpụrụ Onyeze Jesus si na Facebook pụọ n'aka aga ugbuo mbem maka na kidnap Onyeze Jesus ọ ego ka ọ kpata wee kidnap ya mụ nwa afụdụ m tụtụrụ rie ma ya fụzi onye ya kidnap m ịpụtakwa na Facebook na-akọ ebe ya na-akọ ịkpachara anya ịghọta ịchọ ịgba ọsọ afịa Facebook you are free welụ m chụwa for views all star boy ka mbụ ọ dịrị izi ịghọta mana ya emekwa gbaa mbọ ka ị nwee ibobo na ewere kwukwuo maka ị gakwuo viral. Destiny ekwesịrị m reply mana nse let me say it because ọ bụ na somebody like ndị ala onye ala kwene nga anyị mata ife ịghọta iwe you dress ke human being so o gosiri na ịda ya ala ọ bụrụ izu oke ịmata ife nsị ka reply ya na ọ bụ na onye ala anọ itiri na ayi ala arụ adịlọ nnekwaghị anya sị nwee aka ntụfuo iru na arụ adịghị ya okwu onye ala kwuo ade ya ha atụpụrụ nke ntụpụrụ ya ọnụ atụpụrụ bụ amaghọ m mgbe uche nje natakwa na onye a na-ahụ adịrị ya n'ọkwa ala ka ọ na-arị regret ebe sị na ọ bụ dịrị na mma ka hụ m iwesti energy ma ebe onye ala nọ na nke nọ ikiri agwago m ya ọ sị na ọ bụ nọ na ife ọ na-emedo ya anya ya baa plane tụọ ọkpa na Naijiria drọpụalụ location ebe ọbụla ọ nọ ka m itinye ya ebe a ka o kpee ikpe afọ ka o kwukwa datin okwu n'iru m again ka nwa mmụchi ya ọzọ. So nna anyị na-agba till date anyị ka na-agba mbọ ebe Onyeze Jesus nọ ka ama na-aga anụ onye anụ bụ onye everybody na-agbagharị and meji maka na kidnap Onyeze Jesus medebe business ka aga ugbuo m because onye nwa akpatagwo ego rie ego fụ ụwa mụ nwa akpatabe aka mbụ ụbịam ọnụ ntụ ịghọta. So abịa na kesi Onyeze Jesus we are trying anyị na-anwụ n'ike ha inugo. Thank you very much. Please guys, after watching this video, don't forget to subscribe on this channel, share this video, like, comment, and tell me where you are watching from. Thanks.